Chinne chere gị n'ebe ha? Oledo, kedu bisi? Kemgbe ụnyaahụ ka isi n'ụlọ a wee pụọ. Wee were igodo nji akpọchi ụlọ a wee were echewelu. Mbata ebe a chegide gị nje dị n'ala ebe a n'oche a. Chegide gị afụrọ gị! Mgbe je were anyị kewe ka ụzọ a. Oledo kedu bisi? Ọmasị ịba na-ekusa ọbasị. Ebe ị na-ajụ ya rahụ. Ara n'anyị gị. Nara n'anyị mwa. Oledo mana ọkịta ka m maara na papa gị, mama gị, isi adịrị ha mma. N'ime ego m ga-eji wee bara onwe m uru ka m ji echịkọta wee jebe Nsụka ka m je nụta mmadụ. Amara m na ihe nụtara bụ fure ọ bụ nye ọrụ nọ n'akụ mgbanyị gbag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 
bụrụ na ị gwara m ebe isi kịta ewere gị kụọ gị ha na-akpa egede ịma ihe na-akpa egede nkwụsa gị akụsa kịta kerebisi ọ na-akọ eri Basi shinu dosta kempianim notabe ọ sị na gịnị do shinu dosta kempianim notabe mụ nwa ka ị na-agwa mụ sinu dọkịta ifuru na wụrụ ama ba m na gị do shinu dosta kempianim notabe shinu dosta ama kwatu ị na-apụ ala shinu dosta ama kwatu go ị na-akwatu onye shinu dosta ama kwatu ama mụ nwa ka kịta ọlọdọ ẹlẹ́dọ̀ mú wa kí pàtó hey nípìn náà yẹ o ọlọ́dọ̀ mú wa kí nàgbọ́ mú wa kí dùn náà ni. má bí ikú ẹ bá ike ebúdé tẹ́lẹ̀ mọ́ ọ̀fú efi. mú wa kí pàtó náà ni ọlọ́dọ̀ má bí ikú ẹ bá ní ibùtọ̀rọ̀ ọ̀fú efi. nkú ọ̀tá ká dín ní mi ẹ jí lọ ẹ nípìn náà yẹ o hey na nwa nke ebe nwa natara arụsị ike ka ọ gịnị ebe nwa kwatụrụ m bikọrọ hai pasi ọ na-ajụ agadi nwaanyị gbasa n'egwu ọ na nnukwu ogbukete ukwu awa ihe ọgwụ ekwensu oyiru gị bụ nka ka ebe ị na-eje Monica ọgụ Ambai na ekin bashi. Monica. Ogini. Ambai na ekin bashi. Ogini. Emeringu. Mi kwelu kwa. Shimno. Ogu. Tano za kanga. Onwe ebi na-eje. Monica. Onwe ebi na-eje. Tano za asi mo onwe ebi na-eje. Itali no tamo. Itali. Onye meli penada gili gwom anetelu melu kenada oneto webulu ya ana m ekenekwa Chukwu n'isi gị o nne ịma na ọ bụrụ m mma nyekwu ya ohere chacha maka ịnwe anwa wee nye ya ohere ụmụ agbọghọ ọbịa nọ n'obodo a nwere anya ịnọ anya na-eme vam ha na-aga ya onweghị ya na-eme onye urida onye nke ikwuru ejime na nkwe onwe ike ya gara ashi ka nkọma nne ịma na wediri mgbe o dijere mgbe o jije kwụ ugwu mụ na ya na-eje adina mgbe a na-eje adina ịma dị evinetere ya evinetekwa mbụ ka nkwukwa na anụ ọsụ akwụ mụ na ya nọ n'ime n'otu ugwu mfere na ọbụ di m nne ị na-asị nkwanye ugwu chere ka m gwa gị abụ m onye nkụzi kụziri gị n'ụlọ akwụkwọ mmadụ eduhie gị eduhie afụgo m ihe a na-anụ na di na nwunye dị ugbu a ihe a na-anụ na di na nwunye kịta wụ just ka ị wee zara aha o nwere ihe ọzọ ịza aha wee mụọ nwa ọgwụkwago o nwere ihe ọzọ ọ na-arụ mbi karị na ya chọrọ ịnụ ị ka na-eche eche na mma niile ịma ịmakwa na onye were ego wee saa gị arụ ị ka na-eche eche ngwa cherenu ka ụmụ agbọghọbịa nara gị ụla wee larụ na-eche ha ncha wee baa gị anya o nwere nke m ga-agwa adịghị gị
Mala no shock me ya no. Bam nata ase mo bia. Nwanyi mma dia no nwe ya chara egwam. Ka abia Emeka. Tinenu. Bam. Bam. Goshe na mba agbara nwanyi, goshe na emere ji akpọ m Ini Edo. Bam. Ini Edo nwanyi. Nye m aka gị. I metere ya ọfụma. I mere ya ọfụma. Onye could not stop Nuna. Onye could not stop Agadi nwanyị gbasa n'egwu ọ na nnukwu ogbukete ukwu awa ya ife onye metara onye ahụ na-echebe Ugochi bara nwanne ha nwanyị obere mba ma o mee ihe ọjọọ ọ bụrụ okwu ka nụ na onye ka ị na-agwa m n'ime ụmụaka atọ ndị a ele onye ọ dị ka onye nwa na-akpa agwa ilu akpa agwa ọjọọ dịka onye na-asị o nwere onye ọzọ ọnụ Chizara gị Chizara nwa ọhụrụ ọmụmụ ya ị hụrụ nwa ndị ụlọ ọgwụ gbanwere nwa agbanwe wee kuru nwa onye ọzọ wee kiri wee kuru wee natawa n'ụlọ asị ka na Chizara o nweghị ntụpọ ihe na-enweghị iwe bụ na okpuru ha bụ ọjọọ gị ọ bụrụ mmegide gị ọ ihe na-enweghị iwe ya mme na-aga abụọ anụ ebe ịgba ọnụ anyị anụrụ ebe ebi abịa agbapụ ọnụ ka anyị were ya tọgbọnụ chee ka m gwa gị n'oge na-adịrị anya ma gị ma Chizara gị unu ga n'olu m n'oge na-adịrị anya unu ga n'olu m unu ga-anata ozi m agadi nwanyị gbasa n'egwu ọ na nnukwu ogbukete ukwu awa Ogubere na-ekwu m. Ogubere sị m na ihe afọ ogube dịgị je gba ihe je ya n'anya n'onye ọzọ. Sọ bụ ya bụ ịgwara. Amara m ka ekwensu nwa ji wee bata n'ezinụlọ m. Nwa wee buru okwu wee na-adụkacha m n'arụ niile. Na anyị chọrọ ịgwa m na ịchọrọ ịha be dịgị je gba je ya n'anya nwa banshịhụ. Ọ na-agbagwoju m anya. Ọ na-agbagwoju m anya ka nwa ji wee wuru nsogbu wee nyere m. Nwa wee wuru nsogbu wee nyere ọnụ arụ m. Ọ dịghị meri ka ọmụmụ ya. N'ime ụmụ niile ọ dị iche ama amụ ma ọmụnwa ma ọ bara ma ọ dịkwa n'ime nwa. Aghọtara m. Akwụkwọ nsọ mere ka anyị mata na osisi a bụ na osisi nọ na mmanụ ga nta mkpụrụ ezigbo mkpụrụ iwere ụma were butu abụ sọsọ ngụtụ sefu were ụma digram gufte nu mbekwu burime nye nu mbekwu Gbam burime gbam ọ bụrụ ọsọ mgbutu ka m egbutie m egbutie ma sikwa na mgbọrọgwụ wee ropụ ya ọ kwuru ada aka onye kụrụ ya ọ na mmadụ kwuo ọ kwuru togide mbụsị onye a ga-aghọrọ ya o rotu onye wee ghọrọ ọkwọrọ mma erotie wee ghọrọ ya mgbe esikwa na mgbọrọgwụ wee ropụ ya agụ nwaanyị anyị ga-erope ọ bụ na ọ chọrọ m agụ nwaanyị nye maka nwa na-enye m nsogbu
Ibatago. Oh, Ngoma. Ewa no odi ki ike gwuru gị. Ike gwuru mo. Ke ihe na-esi na. Ọ kwa no mmiri ọkụ achọ mmiri. Kịta ka nsi chere mmiri, ka nsi mmiri ọkụ ka m gbapasara. Ekuptago m nne. Ọ dị ka mana go na go. Esi m nne kachabụ n'anya. Ihe jo ekirie nni ana m abịa. Oh, mama. Daalụ. Irie ta sikwa anụ ahụ ọ dị ka ntiri anụ na. Oh, mama. Mbani atosa mbisi. Otoka. Omisika. Imena o. Imahe menu. Ana m abịa ka ndị fu ọyụ nwaanyị. Iwe nsogbu mama. Mama gasikwa ike o. Iwu na chi na-ejikwa eji. Na-alarụkwanụ ka Mama ike gwụsị mụ na. Kedu ụmụnne gị? Ha nọ n'ime ụlọ. Jee kpọrọ m. Jee ka ị kpọrọ m ha. Jee kpọrọ m ha ọsịsọ. Udadiro. Kemgbe nwanne m bata obodo a, ọ ya na ọlaedo. Ndị agwọ ya. Yarapụ ọlaedo. Ọlaedo bụ nwunye mmadụ. O si na ngwakwa ya ọzọ. Na ọ ga-eti m ife. Na ọ makụrụ m ụgwọ akwụkwọ ọzọ. Monica. Iyi na-ekwu afụgo m ya. Afụrụ m nwanne gị nwoke bụ ezi enyi m gwa ya sị ya wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Nyarapụ ọlaedo na ọlaedo bụ nwunye mmadụ. Ọsị m ọbụna nke a ya ese ya sị na ọlaedo bụ ka m gwa gị eziokwu. Etu m si afụ ya nwatakịrị nwoke ahụ dị ka onye eji ọgwụ wee jide. Ekwuru m ya na o ji ọgwụ wee jide ya. Mana m ga-ememina ya. Ọgwụ niile ma ọgwụ elu ugwu ana. M ga-ewere ekpere wee dọsịsị ihe niile. Mana ife dị na ya. Alụ mma atịrị gị bụ jisi ike na ekpere. Were ekpere soro ya maka ọ bụrụ ihe eme n'ike aka gị. Tinye nwanne gị nwoke na ekpere tupu ihe mmadụ aghọọ ihe onye ọzọ. Ngwanụ ka ọ dị ọkwa ka enenetesi emere mgbojitu enwe n'isi ogene na piano ịfụnanya nụ na esomokwu ọkwa ekwu mere ọnụ. Biko, gwamere ka gịnị ka ya shije? O kere ka mmemme. Kedu ihe mmemme?
etinyegolo m ya ọtapịapịa na nnu oricha ọnwụrọ ọ gịnị ọzọ ka m eme ya n'ọgwụ a were tinye na ndị ọ ga-eri odisie ya ọ gara ihe agwara ya ka ọrụ nna ya odumodu ime na ọ bụrụ na ọgwụ ọrụ ọrụ m ọrụ ka nsi chee mma bịa kene gị bananụ na ngwa na ekwu na-abịa akwa ọzọ iru nwatakịrị gị a na-ekechi zara chene mgbashi nke na-eghe eghe yarian nụga nke ya gasha na ya karịrị anụ na-abịa na-akwa ọzọ ozugbo nụga Amadi ihe nju ebe kwa na-ebu gị nke were iwe asị m ka m bịa sịkwana gị ka m bekuoro gị si gị ndo n'ọnwụ nwa gị nwoke Ugochi ọkwana anyị ncha niile ka o mere biko nagide o Basil ịma nkọrọ gị ka ọnwụ nwa si mee ị ga-asị mụ na-awụli elu na-ekele Chukwu na-agba egwu gị na-agba egwu n'ụdụdụ gịnịzi Basil mana nwunye m a na-eche wetara nsi tinye na nri nwa m nwaanyị bụ Chizara m ga-eri ya na Ugochi wee rie ya bụ nri Ugochi anwụrụ onwe ihe mere Chizara etu ụwa asụgwede biko chekwele o tinye nri kabụ obi ga-ewere nsi na aja tinye n'ime nri ka ụmụaka ya rie Ugochi nwụrụ Chinaza wedịrị ndụ gee ntị na ọ na-asị na Chizara m abụghị nwa ya na ọ na-arị ya ka ndị ụlọ ọgwụ kuru nwa nke ya mụrụ kunye onye ọzọ kuru ichi kutere ya ichi ka ọ na-akpọ nwa m nwaanyị Chizara n'ihi na gịnị na nwa hụrụ m n'anya Amadi ife enyi ga-agwa enyi ya bụ ezigbo ife sakwa anya gị lụkwala anya ọ bụ onye n'ụlọ ife na-esi ọ bụ onye mere nke na-ada ọ bụ onye nọ ebe ọ nọ nọla na-agụ ya ọgwa kenenetesi mere mgbochite mgbe n'isi gịnị na fenụ ịfụnanya nụ na-esemokwu kedu onye chọpụtara efe ndị ebe Chinechere m ọwụ gị ka m na-ajụ nwa mmiri dọpụ iko onye chọpụtara agwa m ebe a Amadi ole kwani ihe eje m so ebe m na-ehi ụra mama ana m ebe na-atọ oke o wee bịara ajụ m kedu onye tụsa akwa ya awara ya ngwa ya o wee chọọ ka ọ kụọ m ihe ya wụ ị chọrọ igburu m nwa m nwaanyị ka isi wee tagbuo nwa m nwoke na amụsụ onye ka ị na-agwa m ikuku ga ha efe kịta ike ọkụkọ ga-emepe anyị ga-ahụ ihe ndị ahụ zoro ezo taa ikuku ga-eku onye chepụtara fam n'ebe ọ mụ chịfụtara maka gịnị mụ nwa chịfụtara ya ihe esi n'ụlọ a wee pụọ achọghị m ịfụ gị ebe ọzọ laa ikwu nne gị ọkwa ịhụla na isi emebiele gị isi mmebi gị ahụ abịala site taa gaba ma gị o ma nwa ntọntọ amụsụ gị ahụ achọghị m ịfụ ọkpụ ụlọ n'ụlọ ọzọ buru akpa gị ọ bụrụ ikwu nne gị na ịma mbatazi n'ụlọ ọzọ ịtagburu m ụmụ m na-amụsụ ọ bụ onye n'ụlọ ife na-esi ọkwa onye nọ ebe ọ nọ nọla na-agụ ya Amadi ihe ọnụ mmanya ịnọkwa go Basil ma ihe m na-echekọta ama eburu ibu m hapụrụ nwaanyị a n'ụmụaka ụlọ pụọ ọtakwana ihe na-ekwu isi eziokwu ka m na-agwa gị na ị ga-arapụrụ nwunye gị ụlọ pụọ mbanụ Chukwu okike ọbịa ma chukwu
ị makwara ihe a bụ mkparị dịara ụmụ nwoke. Hei, ekwukwara ihe ọzọ. Amadi ka m gwa gị eziokwu, ọkwa ifreti nọ inwe anwa m edere ya ị na-aga n'ụzọ ndị nna nna anyị ha nwụrụ anọ n'ala mmụọ bụ ọgọ ọsọ ha ị gafere ọsọ tefi akwa. Ị ga-aghọta ihe m na-agwa gị. Chere, ọ dị mma ka nwoke na-eme girigirigiri na ya bụ nwoke na-anwụ ihe mgbu na-eme ya n'ụlọ ya ọ na-anwụ ka ọ bụ ka ọ kpọrọ ibu ya pụọ were ndụ ya mere ihe n'ụwa keke ka mma. Ị ga-ebinye dịka nwoke guzoro dịka nwoke nwe ezinụlọ ka ngwa gị eziokwu ọ ka mma na iji erube ndị ọgụ iru ebe anyị ịgwafa nakwa ifere nwunye ha ngwa nwa ewere na ịdị anụsị kedu ebe ị na-akọrọ ya. Chere, nke ikpeazụ m mere ya ọ fọrọ ntakịrị ka isi m tọ n'ime. Ọ fọrọ obere ka isi banye n'ime mee ka njikọ dị gị ebazị ọ dịkwa m ka ọ bụrụ ọgụ nwa amụrụ ụmụazụ ha niile. Ya ọbasị ọ mkparị ka ị chọrọ inye m ka ọ bụrụ ị chọrọ inye m mkparị. Ọ bụrụ mkparị ka m na-enye gị ka agwa gị eziokwu ife ji wekwuru ihe a dị nke m ọ dị nke m maka na ama m na nwoke wetara ego wee jee n'ụta nwaanyị nwunye ya wee jagharịa ike ọ tinye odogwu ya o wee tụrụ ime wee mụọrịa ụmụazụ ofu n'ime ha ga-emenete gosi na onye a bụ nne ya benesono nke mama ha chịkọtara isi wee kwekọọ ya ọnụ ha wee were ka were megide nna ha. Ịghọta okwu m? Mana ọ bụ agwa ọjọọ nwunye m na-akpaso mere ụmụaka m ji na-akpaso m agwa ọjọọ na-ele m anya n'isi mana ofu ka na-asị na mụ bụ nna ya fụrụ m n'anya oge ọbụla nwunye m na-asị ya na ọ bụ ya n'ịbụ nwa m na ọ bụ ụmụ gị. Amadi, ị mara anyị wa bụ ndị ọkada anyị na-anụ ihe n'ikuku o nwere ihe ọbụla fefere anyị adị anụ. O nwere alụ m ga-atụnyere gị o nwere alụ m ga-atụnyere gị Amadi, ọ ya bụ ihe dị mma na ọ bụrụ na ị na-aruo ịkpọkọ ha ha tukwuru anyị isi ha inu ncha niile ga-eje n'ụlọ ọgwụ unu jee nene ọbara nke a na-akpọ DNA unu na-ehe n'ọbara ka ị marụ na ihe niile nwunye gị jaghere ike i were odogwu tinye na ihe ọ mụọrọ gị ka o were nke o ji kokonete n'iro. Ije biko Amadi nwa mmanya biko nwa mmanya na ụwa bụ ọkwa nwatị n'ebe a nwatị n'ebe nke ọzọ nwayọọ agwagwasị na ọka ka ya amara bụ ihe isi m na ọka ka ya eke agwa akparachi ya mkpọmkpọ nwa mba ịchịkwasịkwa ihe niile weti m mbọsị ọbụla ị chọrọ ịpụ kpọọ m ka m nkwadozi anyị ta niile iji abụrụ ọbarịcha m ụtọ nwa na-ekirizi nna nna ya si nọ inene nwaanyị n'ọnụ ị mara etu adazi ya na ya ga-esi anya bụ pipi Chineke ihe a na-ekpokwe ebechagogo bịa ka ebi na-ejezi ezi ebe ị na-eje ịgwara ọzọ m ebe ị na-eje ọmarịcha m ụtọ ụtọ m ọgwa na-elekwana gị anya ihe gara afọ ụlọ ụwa siriri werere ọgwa nne gị anya na-adazi elu ikwuwerie ya ta nsogbu adị mgbadazie na nke ọzọ ụtọ mmemme m ọ gịnịkwa Basi, kedu ụbọchị nke ha bido? Ọ ụbọchị bido ọgwụ ifere ozugbo ndị m jegidere ije wee bata bụrụ na Nsụka gbam mbọzi aka nere anya ozugbo mmechi anya m mgbe a na-ekwu okwu ụmụnna na-ekwu okwu mmechi anya m ozugbo nje na-emepe anya etu a hai ihe m fụrụ bụ amama
Nigga knows boy. Yelling at the I'll be with another. Yelling at the they're gonna be so I'll get a kid up. Eh? Basi, Biko. On where you am Charidia. Ah, when you're here, Biko. Because you're able to tell you. It's in the better with your band now. You're later in the Basi, I can't do this, but that. Huh? I'm not kidding you. I come out at it. That's bad. I'm a caca. Hey, you can end them more. I'm one of my cover. Okay, let's say. Of course, I'm not coming down to take it. Basi, you don't touch it. I can't give now what I'm one. Or to come Nashi. I can't get a mamma. On a mago. I can't get a mamma's boto Gunashi. Hey, Obonya Nuli Fenesi. Obonya Meli Canada. Okonya no Lebona. Ebona no la Naguya. Okwa kene netesia mele mbojitu enwenisi. Ogeni na piano. Ifu na nyanu. Nesomoku. Mama to get you mo kwanu. Iwe ga adikwa na okwa kwanu mmanu ụgbọala ka nji ịgbata. Njezi ebe nna agbata mmanụ ụgbọala. Mmadụ kalịa. Nwe nọlụ wee chebe. Nne biko iwe ga adị n'ọkụ o. Ọ ga-adọ. Na nnembe mbad mo sharp nigga no ma bengir. You are not even. Hi, I'm gonna changwa mo. Ale dongwa mo, we judeju. Judeju no bala. Na my friend man. Enwe kwen ife nchi nye gi. Enwe ife nchi ya chọm ki mecha aka we nye gi ya. Okwe mo gi. Ebe ti de ba lo ko na la go gi. Mo na go ugwu. Okay, it's okay. You know, na say you make it. It's okay. You know, you do it. You man, I man, I okay, baby, me kuku ya ne kuwa ne mi we na adaba. Can you wait for chinge? Machigodi ma ne. Ntachukwe. Na katiana. Always be. Ha, we can see you guys. Can possible. Nyam tachukwe ne. Ntachukwe. Machane ko. Mmieme. Ngombe yana. Mme. Nyumbi. Mbanaka. Chare gba mi gba ne. Achom. Ane kwene kusi. Wa macha no size again no. Oh my God. My friend man, this namchi. Icho kandaga. Mon kana zina ya. Dazi ya. Ndali you know ya de. Don't worry ya ba jiba. What? Hey. Yanji ko ne ba ona. O nwere okwu dị mkpa. Ntoro ka tinye ọnụ. Biko, ọ bụ na o nwere ihe na-ekwu, ikwuba sọ n'ogere adịrọ. Kwa ọsụsụ kwa ihe na-akpọrọ anyị na nwee na-eme biko. Amadi, olee kwa ihe ị na-etiri nwa nwaanyị mkpu? Ị chọrọ itichie ntị? Olee ihe ị na-eti mkpu ọ dị ka inyinu gị isi nwa, ibulugo afọ ime, idinu gị ime, eduru gị je ụlọ ọgwụ iwe jebe a wee je mee nyaa. Ọ bụrụ na imenube inyekwara nwa nwaanyị nsogbu. Gị nwa mere nyaa. Etobago nwaanyị ime. Nwatakịrị kwesịrị inye m nsọpụrụ, ọmụ bụ nna ya. I mere nyaa. Kọrọ onwe gị aka. Chekwa ka ngwago. Nsọpụrụ na ugwu nwere ebe ị na-anwụọla kemgbe ọbọdụ ihe meta. Kemgbe ị kwụsị dị na-enye nna anyị ego ka ọ na-eneta ya anya. Oge aka nsọpụrụ nwere ebe ị nọ, ọ nwụọla. Neche, iwekwala ịnụ papa ka ị na-agwa okwu echi. Na ikwu pem na ngọzi gị. Imekata. Nwatọnta amụsụ. Nwa beans. O. Apa, ihe masị ụlọ. Biko na-ekwu. Ihe ga-eme ya bụ na ụtụtụ echi. Anyị ncha ga-eje ụlọ ọrụ. Anyị ga-aga amịrị anya ọbara. Mee ihe ndị bekee na-akpọ DNA. Achọrọ m ịma na nwa ọ bụ ụmụ nwa. Achọrọ m ka anyị ga-achọpụta onye mụ nwa. Nne m mụrụ. Lekwapụ m o.
Osina ye ju lo. Osina ye ju lo ogu je ne di na lo test. Ndo ibo na boya DNA. Di na lo test. Chere ka ngwa gi nwoke m. Boya ya soro. Bịa nwoke a, ọ dị ka arụ adịrọ gị. Ọ dị ka ezigbo arụ ọkụ na-eme gị. Ime ihe mere, o ruo echi ị pụọ je bute trọk. Ọ bụrụ na i bute trọk, ị bịa ka anyị ụdọ. I buru anyị wee tinye na ya wee buru anyị jebe n'ọgwụ. Unu ga jeriri ya. Deputy a. Unu ga jeriri ya. Mama. Unu ga jeriri ya. Ike ihe ọgwụ. Echa m wo wori chere. Je bute trọk. I bute trọk. I bukọta ihe niile wee tinye na ya wee jebe n'ọgwụ. Arụ ọkụ. Hey, ọ bụ onye nụrụ ife na-esi. Ọ bụ onye mere nke na-ada. Basi. Ịmakwa na atụmatụ ya nyere na mkpọrọ ndị be m ga ụlọ ọgwụ ka anyị ga-amịrị ọka ka eme ihe ndị bekee na-akpọ DNA ka a mara onye mmụọ onye na be m makwa ọ pụtakịrị ka nwunye m gbuo m. Dịkwa n'anya o Amadi, mana nke gosiri na ọ bụrụ gị nwa bụ nna ụmụazụ ahụ. Onye ka m na-eche mana onye nwa ka m na-eche. Amadi, ka ngwa gị eziokwu, dekwa ihe ị ga-eme, ị ga-achịkọnata aka gị, chịkọnata ụkwụ gị, ihe ọ bụla ha metara ịgbachi ya nkịtị. Onye ka m chọsị ime nkịta ikwuru na-enyo ha ihe ọ bụla onye mee elu onye mee ala na-elezi ha anya. Amadi, ị mara ihe ikwu kịta echetara m ofufe. Ị mara kemgbe uchichi ịtọ afụrụ m ọlaedo pụtara nụ chekwula na-elecha onwe nwee bịa mebie ka nwoke si eme nwaanyị a na-anụ anụ na-elecha erie na alụ ọlaedo buru akpa nwesị akara ebe ị na-eje ọchake jewere onwe amarasịkwa m ebe ọ nọ ọgwa gị bọgara agwagwa m ebe ọ bụla oche ọlaedo emepere nsọ m n'ebe aka ya na-eje imekwana gịnị ka ime anya nwa bụ na ihe mere ihe ịnọ n'ime bụ na mụ nwa na-echekwara anya wee sị mba were ebe a wee sị ya na mụ na ọlaedo eburu ozugbo amarakwa m ebe ọ nọ mpụtakwa ebe ahụ ofu obi gbatakwa m jekwuru ndị na-elekọta obodo ndị nche ndị obodo anyị je ebe ahụ ga-egbu asa na amarakwa m maka adịghị ama ama ife ọnịcha gwara obosi ịghọtago ọ fọrọ ofu anyị ga-aga ndị uwe ojii ga mekpesa ozugbo ndị uwe ojii okwu gị dị mma maka adịghị ama ama na nwa agba aka gbanwee ike mma ama elu bịa basị ihe iji kpọrọ m ebe ọsọ ofu ekpe mmanya enwekwu ịma na ọgba tum tum mmanya ka ejikwana maka na akpa nọ n'ime nkata amarọ nke bụ oke na nke bụ ada biko onye nkịtị ya na ị na-eme ka ị gwa m ọshabne nwee ka ehu karobu nyadachara ọbụ ka akpa sigu na ọbụ ka o dirigo na ụmụ gị jee n'ụlọ ọgwụ ga-ejere jee chek munu ma ọ bụ na ya abụghị mụrụ ụmụ gị ma ọ bụ gị ya abụghị mụrụ ya ọlaedo ịmara onye mbụ ị ka na-amụ m amụ o kwurie mana imekpọ ụmụ ya ọnụ ihe mmerie mmadụ akọchalụ gị ya ehe kedu maka Nicholas Nicholas ezigbo di m Nicholas di m je mụọ ọnụ Nicholas ichezere na m bụ enwe Nicholas bụ nke m oge na-anamanụ Nicholas anyị ichezere na Nicholas kwere m nkwa sị na ya ji anụ m meme ekweteme ekwere m nsị nọ ya anụ m ihe m na-eche ọsụ abụchi Nicholas ji ekumụsị m ọ na-ede ezigbo nwunye m jee n'ụlọ be nwoke ekwu isi n'obodo gị jee vite ngwongwo gị niile nọ ndefụ fụta ka nne gị yiri na-adị na-efe m nne ịnọ n'ofe ọ dịkwa ka mụ bụrụ go
ọ bụ onye nyụrụ ife na-esi ọ bụ onye mere nke na-ada ọkwa onye nọ ebe ọ nọ nọla na-agụ ya ọkwa ka enenetesi mere mgbojitu enwe n'isi ọgịnị na afịanụ ịfụnanya nụ esemokwu Chinedu ọgịnị onwe ihe na-eme ma gịnị na-echesi ka m na-adịba na mma si anụ m achọ ka m na-adị na mma ihe eme nwebe odumodu bịa n'ihe okwu nwa nwoke m nwee n'obodo a ka a na-eti ihe onwe ihe mere ndị a ọ bụ ihe mere ndị a biko nụ ndị ụwa chinun mere n'ihe a niile anyị na-eme ebe a nwebe odumodu bụ eti nwaanyị a na-emekwe ihe ga-emekwe ọ bụ nke a na-edo okwu anyala m nwe jishi ụgwọ ọkwa na Chineke enyekwa ya aka ihe ga-emekwe Amadi kedu ụmụaka ti nwa m ihe ebe ahụ ọsọkwa kedu ndị ti ụmụ ọdụmọdụ ihe dị n'obodo a ọ gịnị kedu ebe ha nọ ka nna anụrụ m ihe i kwuru ya wụ obi adịrọ gị mma na nwa m nwaanyị asa nwa m nwaanyị gwara nwa gị nwoke mmadụ atọ ehu onye iberibe nwa gị mụ si ka ya na ya na-agbanyeba obi adịrọ gị mma chee ka m gwa gị ị nọrọ ebe a ikwuru ebe a nwa nkenke oge wee baa n'ụlọ a wee pụta na-egburi gị gburie gị ka esi egburi anụ achọghị m ka ihe si ebe a pụọ gafee olee ya ngwanụ ị gara ịnọ ka m mee ihe gị taa ị gara bịa ka ị nọrọ ana anya onye iberibe bịa ka ị nọrọ a na-eche ịma ihe ewu a na-eche onye iberibe agwara gị na igburo nwoke ihe iwu ichi ọfọ mma maka na ọ bụrụ na iwu nwoke ime nna ebe a nwoke ibe gị wee were ọkpa were ọnụ o jiri ejidede wee bebe bere akọ iri ọnụ iwee rafia ọkọ ericha wee na ịma ihe iwu iwe si kotere bụ ka ọ ga-agba ewu na-eche isi na ụmụ akwụ mbe m maka eburịta nwoke na-amụtarị ume anụghị ekwuru ama agwa na owuru ụzọ aka eme ihe ama emeni gosiri na omenala dị onwe ka eji eme ihe isi na enwere ibe ịchọ ịgwa m ntị na-akọzikwanụ m ụkwụ ka nnukwanụ ibe ahụ ịchọ ịgwakwanụ m ibe nne gwa m ọbara eze ịmago na asị m gị ka m jee hụma ndị dọkịta
eme ruo ni doctor nene chere sine m di ime. Adam di ime. Idi ime. Ha o iwo manu. Onye oji di nwanye ekwu. Nya nwa m do n'afọ ga. Ọ dị egwu o. Nne ma be yeme ọ ya adịkwanụ mma ka anyị rafu obodo a. Ka anyị gbana ọwụrụ aba ya gbana. Ebe mma nọ nwa na wee neteghị anya ọfụma. Maka anyị nọ n'obodo a dị ya na-enye anyị nsogbu. Ịma. Ọ na-enye anyị nsogbu. Ọ dị oyi keteke. Emere men ọ bụ na ivi a je kwakọ ibe gị na ibi anyị na-apụ. Ka ruo n'ụlọ ba n'ime maka ba n'ime kuba ka njije kpokọta kwa m. Kpokọta ihe m ka mfụta m ka nje. Oyi. Gbam, ihe a bụ ihe eme ka eji kpokọta ibe gị. Ịfụta ka irifu. Nya nwa m nọ n'abọ ga. Ya ọ dị iji nwa ya ekwu. Ị gị na-ayọ kwa. Ewo, ọ bụrụ obere ibe nne, ṅụba mmanya o. Ọ dị m ana m ayọ ọfụma. Nwa na-ayọkwu nụ, ọsọ mma na-ayọ. Ewo. Nyani imagine ya ha meribu. Enyemaka Chukwu nyere gị. Ije shinebe nwe ka aja efu. Je chọrọ onye ka ọzọ je nedo gị anya. Dịka niko na asị shenete men. Nne. Ebe hụrụ m isi na-agba m ghara. Isi na-agba m ghara gịnị ka m emekwanụ? Nyani imagine ya ha meribu enyemaka Chukwu nyere gị. Chukwu nyere gị ka kpofu mụtakịrị hụ na abụ. Ị hụrụ n'anya. Ị ga-eji ga-egwuri egwu. Kpofunu gị na abụ. N'ekeke. Kom na bne na maka ha bi ya akpati jeje tukuru n'ebe nwa eke ha. Nne, ebe ị na-ene m anya. Ekpuru m isi nke uche. Uche m adịrọzi. Amazi m ihe m eme. Mana ana m ekpere Chukwu ka Chukwu nyere m aka ka m pụta n'ọnọdụ a m nọ n'ime. Ise Chukwu ya enye gị aka o. Chukwu ya enye gị aka. Ihe shi na ya efta. Ya m na-emere ka ngwa gị bụ na m na Nicholas akpachamara. Na orute Chine na m na ya yiri na ashi n'obodo ha afọ a. Ka je chọrọ ya uru anja aba n'onwe. Echi nke ha. Nne, iru ọma kpọkwa gị n'ụgwọ. Ise. Basi. O nwere gbasa m n'onyo m. Ma ndụ ma nwụrụ anwụ. O nweghị ihe gbasara m na. Ya magwa m afọ dị mana onwe m je chukwu na onwe akara ka nke m ko yeshi ya dị mma. Ọ bụ onye nyụrụ ife na-esi. Ọ bụ onye mere nke na-ada. Ọkwa onye nọ ebe ọ nọ. Ebe ọ nọ nọla na-agụ ya. Ọkwa ka enenetesi mere mgbojitu enwe n'isi. Ogene na piano. Ịfụnanya nụ na esomokwu. Ọkwa ekwuwe anụ. Ya mere ntị yo. Ebulu ise ebulu ntị ibulu ọnụ. Oke solo ngwele jafia. Oke ya tanafia ngwele na. Ekwe ebe ibisikwe akpari ebe ibisina gị. Basi. Ipurishi. Sina rọrụ. Ebe kwuru m ka na-ekwu ihe m na-ekwu. Agwara m gị sị gị na m ga-anatakwa n'ụlọ gị ọzọ. Ka ihe ụmụ ya ka na ya nata abịa mepụta mbịa vire akwa m Chinebe gị. Mba, ịma m nwedere ya arịa. Ọ dị ọnụ kwanụrụ ka nwoke sa n'ụwa.
ndị unu dara mmanya mmiri na-enwe kwụsị. Kedu ị ga-emezi bediri ihe na-eme? Oledo, biko. Oledo, onye gbanyere gị mgbaka? Basi, ịhụga onye ka ọzọ m kwuru n'anya karịmagụ kwuru m n'anya karịmagụ na-eme m ihe niile nne ị ga-emetụrụ m azịzi m ya bụ emere m mgbana ka ha meme ekweteme. Basi ka m gwa gị nke ka njọ bụ na m dị n'anya ime onye ka m kwuru n'anya karịmagụ. Oledo, Chibudo, ndị jụrụ nwoke ọzọ ime karịa mụwa bụ Basi. Kita ka mma na-epụta egbu ụmụ. Ọ bụ onye n'ụlọ ife na-esi. Ọ bụ onye nwere ike na-ada. Ọkwa onye nọ ebe ọ nọ. Ebe ọ nọ nọla na-abịa. Ọkwa ka enenetesi emere mgbochi onwe n'isi. Ogene na-apịanụ ịfụnanya nụ na esemokwu. Onye nwoke Basi, nwa iyi nwa na-eyi nwaanyị na-agwa gị maka ya mgba ka m na-akọrọ gị maka ya. Oge nwanne m ngwa kpumiere na-egafete ebe a. Chineke mba nwa na ọfụma ọ na ọfụma biko mụpụrụ m amụ ọwa potoki ekike kpụrụ afa gị isi Nnenna gwa gị ya zụta m n'obi ozugbo onye kwuri ozugbo osire n'igba kpugbe mba afa gị dị mma ọ dị ka mgbe nna gị mụrụ gị ihe niile na-aga ọfụma ị na-enekwe n'ime ime bụ enerebe eje ọrụ biko ọ bụla ime ike a ga akwụkwọ eto ya na-amụba ejima biko nwanyị ọma ị na-afụkwa onye fụrụ gị n'anya mba bụrụ nke ngwere siri enu da na-ekwe n'isi kwuo okwu ka ị mara ebe anyị si eme maka abarazi m ka o si eme m okpukpe ọkụ na-ekpozi m n'ebe odogwu nọ ị na-afụkwa onye fụrụ gị n'anya ewochi m ihe rie m isi biko ịmamen ịgbarugodoro n'isi aja onwe ihe ndebe anyị na-akpọ bụ mpụtụ ịbanyego n'ime mpụtụ asịrị ị na-eri ya bịa oge ị nọ na amụ na-ekpuru dọkwa ka esi eme biko ga-agba ndị ime ga-agba ndị ime Ọ bụ onye n'obodo na-esi. Ọ bụ onye mere nke na-ada. Ndị be anyị si na nwaanyị macha mma ebe niile ị na-alarụkwanụ kedu ụmụnne gị? Ha nọ n'ime ụlọ. Jee kpọrọ m. Jee ka ị kpọrọ m ha. Jee kpọrọ m ha ọsịsọ. Ugochi nna akpọta okwere ekpọta sụsụ chụzara mbịa hotel. Ụdị ụlọ n'ala mma ka kpọta. Hey!
Amani uko mama nini? Ndani ya paseka na rosi yako. Hello, mama, I'm here, but I'm in a question. Me, woman, because nature, because I will be the one that we're looking. Because I'm here, but I'm in Asana mehadega baragana. I make a chukutua bagram or kini na mat adama. I could wine you come by Elfotina. Igahan, I never gave you Okonye no lebona ebona no la naguya okwa kenene tese mele mbojitu enwenisi ogeni na fiano ifu nanyanu nesomoku okweku melanu mananu Amadi ka mu juru gi reta chegore ina chi gwam na ibute o nwere nye butere gu nnukwu ego n'ụlọ maka na iru gị na-ego si na amụma na-ebu ma wata imakwana udo na achisi na esi n'ụlọ kada ti ọzọ makwana nwunye m bịara gbuo ikpere abụọ n'ala na-eke ekpe na mgbaghara ya na ya maghị ịbanye ya n'isi na-ayọ nwa m nwaanyị bụ Chizara anyị elekọta nsị mba ebuo m iwe elie m osi nabata ya si n'ụbọchị anyị udo abata kwa Amadi isakwala anya chekwelo Amadi isakwala anya gị ọfụma ezigbo di mo Adam knows. Kedu maka ọrụ Oga Basil biko gbaghalụ m maka mmechi ilu niile m mechiri biko mba nsogbu adịrọ nsogbu akwa ifo mbọsị ahụ ozugbo nze si ebe apụ ya egbere m ha nche na-ekpofu n'ime ofe Basil bụ onye obi chọọchị enwere m obi mmiri ndị ụka nnọọ esi m nri na laif mgbe sị ka m butie ka erike onye ọrụ Tiyo ebulise bulunti bulano okesolo ngole jafia okeya kanafia kulelana obonye melipe nada giri gbongbom anetelu melu nke nada giri gbongbom oledowe bulu ya ndaba gbongbom tintim agụba nwanyị giri gbongbom ọgụ na mgba timtim ka ntị iyo ije ifunanya ana mafu ntimwa ifunanya nesemokwu nebukonu kwana mmiri n'ofiko ọkwa onye tụrụ ka ọ ga-azụta agwa na onye buko n'ọnụ onye merụ nke na-ada ọ bụ onye nyụrụ nke n'ebe anetelu melu nke na-ada giri gbomgbom oledowe bulu ya ndaba gbomgbom tintim ọkwa kenene tasịa mere mgbọji tụọ mgbe n'isi nkịta richansi eze rebe egwu onye be nna ya jụrụ ikwu nne ya jụ ya adebuwe ya onye gazọnụ aka nsị ma baa m ọnụ ike iji mara enye onye ọzọnụ ka ga-emesa ewe manyere oge
o metelu buru nke kpara n'ọkọchị ọ bụ ya ka ị ga-emesa anya n'udu mmiri agadi nwanyị gbasa n'egwu ọ na nnukwu ogbukete ukwu awa ya ife onye metara onye abụluo ọ bụ onye mere ife na-ada gịnị gwomgwom a na-echelu melụ nke na-ada ọ na-edowe bulu ya ije gwomgwom tintigwom biko ama m mejọrọ abụ m ezigbo nwaanyị na-enete nyoke ọnụ ya n'ụlọ biko mgbe ma na-emejọ biko gbaa biko mba ọ dị mma ndị ihe kwuru ọfụma ihe kwuru amaka obi m bịa biko gasị ike na eberebe egburu ihe ọ na-ekwuri obi m biko tụgharịba mmechi ha n'anya m mmepe ha mgbe ọ mara si ekwesịghị ebe ahụ ozigo akwa ifuru ya efere onye a na-ebe akịta onye a bụ mkpọkịtị agụji mma nwunye m a na-agwana gị ọ sị m na ọkọ niile na-akọ na mpio na m akọtara ya ọfụma na ya pụọ na o nwere onye dị ya mkpa ngwara obi biko nye m ihe a na-achọ ka nye ọ jụrụ ike agbara ebe izu biko nye m ebe ka m buru adazi elu ewochi m obi manya men jiri nwayọọ baa n'ime ụlọ ka ịkwa esibe ngwe niile na anụ ọkụkọ ahụ ka ịkwa onye ha na-ebupụta ya ka ibido taba ife obi m basili ịnọ n'ihe ihe kwuru iko si ebi okwu n'aka ma mara na ibu otu wee bata ngwa ịma ya mere ngwa sekpụrụ anyị ebe a kpọbazie ịpụrụ ebe eni mkpọchi ete gazi sekpụrụ anyị onye ọ dị mụ gaba iru na kpọchite ya onye ọ dị mụ mma na-abịa n'chile igbo bụ igbo ọ dị mma gbanyedekwa onwe gị irukwa ebe gwa gịnị nachite azụ onye ọ dị mụ mma hayema na-aga ụtụrụ ụtụ bịa obi m na-eme na anụ ọkụkọ ọhụrụ na oyebego hayama ibụgo obi m enwetara m onye tụbara m ime enwetara m onye mere m mma gaba nsị ya na-arụ etobe na stebe hayama ọ bụ onye mere ife na-ada gịnị gwomgwom a na-echelu melụ nke na-ada gịnị gwomgwom ọ na-edowe bulu ya ndaba gwomgwom tintigwom agụba nwanyị gịnị gwomgwom ọgụ na mgba tim ka ntị iyo ije ifunanya anya m afọ ntị mụa ifunanya na-esomokwu ọ na-ebukọ ọnụ fana ṅụ mmiri n'ofe iko ọkwa afọ onye tụrụ ka ọ ga-azụta agwa na akpị ọ na-ebukọ n'ọnụ onye merụ nke na-ada ọ bụ onye nyụrụ nke na-ebe a na-echelu melụ nke na-ada gịrị gwomgwom ọ na-edowe bulu ya ndaba gwomgwom tintigwom nwanne m ka ime ọ dị mma ị mara ihe mere anọ m ọlaedo abịa si na ịtụwara ya ime ịma ka nwanne gị si eme mbịa chụọ ya mgbamgba ọsọ daalụ nwanne m imere ọfụma so na ụjọ anaghị atụ nwa ahụ ụjọ anaghị atụ ya wee bịa be nna m wee bulu afọ ime wee mana daalụ ama m ihe ị nwere ike imenwu daalụ ịma nwanne gị ịma ka o si eme ekene dịrị Chineke na ekwensu nke a apụgo na ndụ gị ịma ebe men alaike ime ihe ime ọ ma amasị m mbataba enwere ibe mma egotele gị ibe mgbata mma egotele gị ibe mgbata nọrọ nke ọma ngwa ndalụ nwanne nwaanyị
atụ nwa ahụ nke bịakwube nna m ama m onye nwanne nwaanyị ọ bụ onye mere ikpe na-ada gịrị gwomgwom a na-etelu melụ nke na-ada gịrị gwomgwom ọ na-edowe bulu ya laba gwomgwom tintigwom agụba nwaanyị gịrị gwomgwom n'ime họteelụ ndị obodo jere m na ya n'anya ụgbọala mbọ mmiri ama mbọ otu isha mbọ ga-akpa njọ mmiri ndị họteelụ bịa chụfụ m amadị mgbe m bịa tishi ndị jere mgbe ọ sị na ha mgbe ya ruo mgbe ọ bụla esi na ha kwụsịrị gwe nre ebiri mgbe ọ na ha mụchiri gị taa ha akụ ya ahụ were kwuo n'ikwu na hapụ nne m bekee mụ ezinne o yiri nne ya nọ nwa ọma ọ dị m n'obi nne biko jee nọ naanị o nwere ndị mmiri fọrọ gị na-efere gị buru ewu ndo ịtakakwa afụfụ kama ọ bụrụkwanụ ma ijebe ndị befa ọkụ nwere nne nwee nna nwa ụmụnne na ikwu na ibe ka ije ekpesara ụfa akpọrọ m ekwentị ọ nọrọ tọchara gị ekwentị mara ewubi ọ gwara ndị Nicholas kwuere ọnụ na ji ọgwa Nicholas onweghị ọ ga-agwapụta dị nnọọ na mba shawo m bụ nwa m onweghị ọ ga-agwapụta dị mgbe ọbụla m nwere obu jee hafụ di m na m jere hafụ ya ụbọchị na Nicholas mbụ na ahụkọtara nwa kpọkọta ekwentị m ọzọ ndị anwa kwane na anwa si na ka mkpọm ekwentị m na anwa kwane na anwa ike ike ụwa ihe awụrụ ngwụsị ndụ ịnụgo ihe awụrụ ngwụsị ndụ gị o nwere ebe a ka ndụ gị jedebere chisi ike na ọ ga-adị mma kama ọ bụkwanụ na ijebe nne gị na nna gị maka na ọ na-abụ onye ọsọ chụbara o ruo obe nne ya na nne ya ma ọ were ikwu nne ya ị na-agwa m na onwezi onye ị nwere ihe ejebie nna m achọghị ije n'aja kwụ m na ahụrụta m orokwu bịara m ya o jiri ụma ya chụ m ọsọ o jiri ụma ya chụfu m okwu m ọkpụrụkwu m n'ikpeta were ụma chụfu m ndị ukwu nne m ha chọgịta iji ntị ji anụ ma ya ha mụ ya ha ọdịziri nke isi ka ihe dọba m n'ụlọ mba pụtaba ebe ahụ mba ohere adịrọ be m ụmụ m nọ na be m di m o nwere ebe ohere dị ị ga-anọ mba nne biko ọ dị ka anyị akarịsịchago enwere m ihe mmemme ekwe nwa m nwaanyị ka ọ nọ na-eche m ka m bịa ka m zie ya ozi ka o wee jee nye ezigbo di m nri ka o wee jee ezigbo di m nri ọ ga-eri dịka anyị akarịsịgo ọ dị ka ị ga-abịa ka ị naba ihe mmemme ebe a bụrụ ibe akpọsa akara mkpọsacha ahịa m inugo bịa ka ị nabazie nne ihe eje ka ichiri utegebe nọ wee saa arụ inugo jebe ka mkpọsa ahịa m ọ bụ onye mere ikpe na-ada gịrị gwomgwom a na-etelu melụ nke na-ada gịrị gwomgwom ọ na-edowe bulu ya laba gwomgwom tintigwom agụba nwaanyị gịrị gwomgwom ọgụ na mgba timtim ka ntị iyo ije ịfụnanya anya m afọ ntị mụa ịfụnanya na-esomokwu ọ na-ebukọ ọnụ fana ṅụ mmiri n'ofe iko ọkwa afọ onye tụrụ ka ọ ga-azụta agwa na-akpị ọ na-ebukọ n'ọnụ onye merụ nke na-ada ọ bụ onye nyụrụ nke na-ebe a na-etelu melụ nke na-ada gịrị gwomgwom ọ na-edowe bulu ya laba gwomgwom tintigwom
ọkwa kenene tasịa mere mgbọji tụọ enwe n'isi nkịta richa nsị eze erebe ewu onye be nna ya jụrụ ikwu nne ya jụ ya ada ebuwe ya onye ga-azọnụ aka nsị ma baa m ọnụ ike iji mara enye onye ọzọnụ ka ga-emesa ewe manyere gị o metere uburu nke kpara n'ọkọchị ọ bụ ya ka ị ga-emesa anya n'udu mmiri agadi nwanyị gbasa n'egwu ọ na nnukwu ogbukete egbukete ukwu awa ya ife onye metara onye abụluo ọ bụ onye mere ife na-ada gịrị gwomgwom a na-echelu melu nke na-ada gịrị gwomgwom ọ na-edowe bulu ya ije gwomgwom tintigwom ọ bụ onye mere ife na-ada gịrị gwomgwom a na-echelu melu nke na-ada gịrị gwomgwom ọ gịnị na-edowe bulu ya gwomgwom tintigwom ka enwetasị ya enweghị ndidi ajakanụ obi ajakanụ hey ọ gịnị na-emenụ ife onye metelu onye abụrụ